unu wee na-asị ka tata bụ ụbọchị nkwọ mara anyị mma. Anyị na-asị ka nkwọ kwọtara anyị ndụ, kwọtara anyị udo, kwọtara anyị ihe akụ akụ, ihe enwe enwe, ọbịara egbu anyị gbugbu onwe ya. Ọ sị n'isi anyị na-awa aja were nke ya ziri aja. Anyị si n'ọpụpụ anyị na mbata anyị tata bụ ụbọchị nkwọ ga-adịrị anyị na mma. Anyị si n'ụgbọ anyị ga-eji wee pụ ga-adị mma, mana aka anyị ga-eji wee bata ya kia mma. Anyị si na anyị edu ude ka ebine, mana ya ama nna ka ebine. Ọkwa n'otu anyị kwuru ka ọ ga-esi dị n'afọ Chukwu na n'afọ ọdịnala ise. Ekenekwa m unu. Afa mbụ Nwaada Gbara Ọma Ụzọ Mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Abụ m onye isi nchụaja na Agbara Ọma ọdịnala Temple nke dị n'Enugu steeti. Tata bụ nkwọ. Isiokwu anyị ji maka ya wee bịa bụ nkọ gbasara ndị ogbanje. Ọ bụ mmadụ jụrụ ajụjụ a na our previous teaching, nji wekwa ya nkwa na anyị ga-elebara ajụjụ ahụ ọ jụrụ anya. Ọ bụrụ mmadụ niile bụ ogbanje. Ọ bụrụ mmadụ niile bụ ogbanje. Ana ọ bụrụkwanụ ogbanje niile dị njọ. Ọ bụrụ ogbanje niile dị njọ, ma ogbanje nke dị njọ na-enwekwara ihe nwere ike ime ka ọ dị mma. Ndị ogbanje nwere ka ha si abịa. Enwere ndị na-abịa ibunite ebube ezinụlọ. Enwere ndị bịara ite ezinụlọ ha afụfụ maka ife metara, maọbụ ịta nne ha na nna ha afụ maka ife nne ha ahụ maọbụ nna ha metabụ n'ụwa ya nke mbụ. Ogbanje niile si na mmiri pụta. Ogbanje niile si na mmiri pụta. Ma ogbanje mkpu, that is termite hill, nke si na termite hill apụta, ma ndị nọ n'ugwu, ma ndị nọ na ndịda, ma ndị nọ na okporo ụzọ, ma ndị nọ n'ukwu osisi. Ha ncha niile si na mmiri pụta wee kewazie onwe ha. Onye ọbụla agbagowe, onye nke ọzọ agbadaba. Ọ bụrụ na ịlụsi ọrụ mmiri, ịlụghị ọrụ ogbanje, a ka nwee tendencies of gị nwe na-eme gịnị, ị ka na-enwe the same feeling as though mgbe ị na-alụba ọrụ mmiri. Onye a kpatara dibịa na-alụlụ gị ọrụ chịgwa gị eziokwu, ọ gwa gị na ya alụkọ ọrụ mmiri na ọrụ ogbanje at the same time. Ọ na-ebu aka, mana ị ga-alụ ya at the same time ka ị nwee ike wee nweta your result. Maka ịlụsi ọrụ mmiri, ịlụ ọrụ ndị ogbanje, ife na-ebe ka na-ebe. And ndị ogbanje kakwa emebiri mmadụ ihe karịa ndị mmiri, that is di mmiri. Ndị ogbanje gị ka emebiri gị ihe karịa di mmiri gị. So ọ bụrụ na ịlụsi ọrụ mmiri kaba alụ ọrụ ndị ogbanje, tupu ịlụba ọrụ ndị ogbanje, ị discover ebe ndị ogbanje gị nọ. Ebe ndị ogbanje gị nọ. Ọ bụrụ mmadụ niile ka a na-ebupụrụ ajụ okporo ụzọ. Maka na ana m afụ imirikiti ndị dibịa, ha na-alụ mmadụ ọrụ mmiri, alụsịachi ịlụ ọrụ ogbanje,
apụtara na by the side of the mmiri edobere onye ahụ ibu ndị ọgbanje ya. Ọ bụrụ mmadụ niile bụ ọgbanje elu ala, ọ bụrụ mmadụ bụ ọgbanje okporo ụzọ, amin mmadụ niile, ọ bụrụ mmadụ niile ka ị ga-edobe nwere àjà n'okporo ụzọ ọga. Enwere ndị si na mkpu wee pụta, anyị na-akpọ ya ọzọ. Iche ịrụrụ ọrụ ọgbanje n'ebe anwa ka ihe eje. And onye of the most difficult ọrụ ndị ọgbanje so far, ọrụ ndị ọzọ, the most difficult ọrụ ndị ọgbanje so far. Enwere ndị bụ n'ugwu ka ha si pụta, ọ bụrụ ịlụwa ọrụ ndị ọgbanje je buru àjà ha dobe n'ụzọ. Enwere ndị si na ukwu osisi pụta, ọ bụghị ịlụbalụ ha ọrụ ọgbanje je buru àjà ha dobe n'okporo ụzọ. So ka ebe anyị si bi ụwa sikwazi wee dị iche iche. Nne na mụ mana ofuchi anaghị eke. Now, a sị na ihe a na-eme bụ ịyọtụ ndị ọgbanje gị. Ijekwa n'afa ọ bụrụ na ị chọrọ ịlụ ọrụ ọgbanje ile ha once ekee ha ji ego ọgbanje, you must be there presently. Ị ga-anọ there present. Ọ bụrụ na arụ ọrụ gị ọrụ ọgbanje in your absent, ihe ọ pụtara bụ na ayọtụrụ ego ọgbanje ma ọ na-ekelu gị ndị ọgbanje. So ka anyị na-ekwu before, ọtụtụ ndị ọgbanje bịara ụwa imezu akara aka. That is, ma ụfọdụ bịara to do what? To cause pain to the family. Ọ bụrụ na onye ọbụla nwere ọgbanje ejiri onye ọgbanje, onye ahụ na-anwụkarị ọnwụ ike. Ọ bụrụ na nwa gị nwere ọgbanje ma na somebody nwere ọgbanje ejiri onye ahụ ọgbanje, ihe ha ga na-eme bụ ha ga na-akwa onye ahụ, ha ga na-akwa onye ahụ akwanye ya n'ihe ga-egbu ya ọsịsọ. And ọ bụrụ na gị nwa bụ onye dị nso to onye ahụ agbapụrụ jie ya ọgbanje, ifu na onye ahụ ga-eme gị na onye ahụ ga-etibiri n'ike. Onye a kpatara ịmụ nwa gị, some of us the kind of attitude ụmụazị anyị na-amụ na-display abụrụ attitude as far na this child na-eme. But mgbe ndị ọgbanje ya bịara and possess that child, ọ dị enwezi control of onwe ya. Ifu nwatakịrị ọ na-eme aka ntụtụ, ifu nwatakịrị ọ na-eme aka ntụtụ. Ndị ọgbanje a na-epush onye ahụ na-eme aka ntụtụ. Ifu nwa gị na-asị ya bịa ọsị gị o. Ifu nwatakịrị eziokwu adịrị ya n'ọnụ, nwa gị mụrụ gwa gị okwu, you don't know how to believe that child. O nwere some attitude nwatakịrị ga na-display. Ịmago na ndị ọgbanje na-enye onye a nsogbu, ijie ya ọgbanje, ijie ya ọgbanje, isi ejie ya oyi maka isi na-apụ ya ọkụ. Ọ bụrụ na ijiri nwatakịrị ya ọgbanje, ha na-akwanyekarị ha n'ọnwụ ike. Ha na-akwanyekarị ha n'ọnwụ ike. Ha na-akwanyekarị ha n'ihe ga na-eme ha na-ebu uchu. That is, people a na-ehate ha for nothing. Mana ọ bụrụ na ijie nwa ahụ ọgbanje ka onye ahụ ike wee mezuo akara ya, ka onye ahụ ike wee mezuo akara ya, you begin to enjoy the benefit that child ga-eweta to you. So ọgbanje dị n'ụzọ ole na ole. Enwere so many channels ha si eme operate. Ajọ ọgbanje, i discover ka ịmalụ ebe ọgbanje gị si. Ekwuru m maka ndị ọgbanje ọzọ, that is ndị mkpu. Ndị a na-enwekarị multiple spiritual partners. Ha na-enwekarị multiple spiritual wife or spiritual. So ụmụ nwanyị si na
ọzọ wee bịa ụwa daizi mkpu. Some of them na-abụ mgbe ụfọdụ ịlụ ọrụ ha ọrụ mmiri ha, the next thing ha nwere ka afụwazie, especially ije mere ha a kind of separation ma ọ na-ekwazuru izu ibu ha, the next thing ị ga-afụ afụwazi onwe ebe ha na nwaanyị na-emekọ. Ụfọdụ ọ dị na mbụ wee dị, you understand me? So ndị ọzọ ndị mkpu dị very very, a na-eso ha with carefulness. Anyị chọrọ ịlụ mmadụ ọlụ ndị ọzọ ma ọ bụ ndị mkpu, ada ejere ya na-efifie, n'abalị ka eji ejekwa ya bụ ọlụ. Ụfọdụ na-abụ na midnight ka eji eje ya bụ ọlụ. Ọtụtụ ndị na-abụ ha jesie ya bụ ọlụ, ọ bụ na ha mara how these forces operate. Ejesie lụsialụ mmadụ ọlụ mkpu, ọgbanje mkpu, alụsielu ya mmadụ ịbata inwewezi attack, ma ọ bụ na ị mara how they operate. Onye kpatara na ọrụ a na ọ bụrụ dibịa niile na-arụ ya, and onye ọ na-ese ebutalụ gị ịlụ ndị otu ma ndị ọgbanje taa, echekwasịkwa gị na ị ga-alụ ọrụ ndị otu. O nwere ike nke ga-anọrọ n'ugwu ma ọ nọrọ na ndịda ma ọ bụ nọrọ na mkpu, a na-ebupụrụ gị ibu n'ụzọ ma a na-ebujelu gị ibu na mmiri. Chetakwa na ịlụ ọrụ di mmiri ma nwaanyị mmiri abụrụkwa ofu wit ịlụ ọrụ ndị ọgbanje. Ekenekwa m unu. Afa nka bụkwa Nwaada Gbaraọma Ụzọ Mmiri. Sitere m ozi n'akara WhatsApp m na 07037311163. Ọ bụrụ na ị nwere ajụjụ ịjụ gbasara ihe anyị kụzi tata ma ihe ọbụla n'ọdịnala Igbo. Ndewo.